Ndị awa na ụmụ Igbo, afọ mbụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndị awa ọnụ. Taa bụ 5th March 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke abụọ. Unu ma na anyị nwere ọnwa 13 n'ọgụ afọ Igbo. Anyị nọ n'ọnwa nke abụọ. Dịka ọrụ eze nri sikwa agụ, maka nwekwalụ mba dịgasị iche iche n'ala Igbo nwekwalụ kapasị agụ ọgụ afọ nke taa. Mana izu Igbo taa bụ Nkwọ. Ndewo. Ekene m unu niile bụ ndị na-esonye m na-atụsa ozi m. Daalụ nne. Anyị ekene Chineke, Chukwu nke okike na chinta niile nọ n'okike. Anyị ekene mmụọ niile na-eche anyị, na-eche anyị Igbo, na-eche anyị ebe anyị bigasị. Mmụọ niile anyị na-afa gị wee bịa ụwa. Mmụọ niile nọnyela anyị. Anyị ekene fa ncha niile n'ọlụ fa na-alụ na ndụ anyị. Wee na-ayọ fa biko tife ike agwụkwana fa n'ọlụ fa na-alụ. Wee na-ayọ mmụọ Nkwọ, mmụọ onye na Nkwọ niile na-alụ ọlụ ka fa biko ata bụ Nkwọ fa kpọpụla anyị ụchụ, kpọpụla anyị oke na ndụ anyị. Fapụtala anyị akụ na ụba nke si na chi. Ndewo na ụmụnne m. Nkụzi nke taa bụ dibịa bi na obodo ọzọ. Ife dị si na ọ dị mkpa na nkụzi ya bụ maka nsogbu anyị na-enwe n'ala Igbo kịta. Maka na o nwere obodo ndị na-asị ndị dibịa fa si na befa pụọ, fa na be nna fa ji emebe ọlụ dibịa. Wee sị na onwe ife dị mkpa na nlọta ala anyị bụ ife mma bụ omenala na ọdịnala Igbo. Ndewo. Dibịa n'ala Igbo, ọ bụrụ iwu bụ na dibịa ga-anọ na be nna ya wee lụọ ọlụ dibịa. Ka m si wee mata, ka esi wee kọlụ m, ka m si wee fụkwanụ eri amụrụ m n'ala Igbo. Dibịa na-eje mba. Ndị nna nna anyị na-eje mba wụọ ọlụ dibịa. Ọnụ na dibịa na-ama ama. O nwere agbụrụ bụ dibịa ka eji wee malụva. Ndị nna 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 m va ebe fa si, nna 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 m ebe o si bụ Ngwo dị n'Enugu steeti. Ọ na Ụmụaga dị n'Udi ka o jere ime ọlụ dibịa wee nọzila ebe anwa. O jere Ụmụaga inyelụfa aka wee zọọ ndụ wee gboo mkpajiva mgbe anwa. Mgbe gboo ole ọ nọzi ebe a nụọ nwaanyị mụba nwa. Abụ m onye Ụmụalụ ịjụ asa ife ji mara anyị bụ dibịa na Ụmụaga. O nwere ezinụlọ ị ga-apụta n'ebe nsipụta ka ị yala ifo dibịa. O nwere ọ bụ na amụrụ dibịa ma na amụbụ gị ma ọ na dibịa aka na aka ekpe. So iwu na o nwere agbụ na-abụ dibịa. Ọ dị na Baịbụl, ndị na-agụ Baịbụl. Agbụrụ ọbụla na-abụ dibịa na-eje na fa ncha ama nọ na agbụ ama. A na-adịkpọ ọfọ ọlụ mba maka o nwere agbụrụ dibịa na-adịrọ na agbụrụ fa. Ọ bụrụ na agbụrụ ama dibịa bịa ka a na-adịche kpọ ndị dibịa ka fa bịa lụọ ọlụ dibịa. Ọ ife ji malụ fa. N'ala Igbo o nwere ndị na-akpụ alụ n'ala Igbo. Agbụrụ fa na-akpụ alụ. Ya dibịa na-eje na mba na-alụ ọlụ. Dibịa rapụkwa anụ adịgboroja dibịa jụrụ ebe niile kịta. Mana ọrụ dibịa bụ ịzọ ndụ. Dibịa abụrụ sọ ịgba afa ma
ịchụ aja. Dibịa dị n'ụdị n'ụdị. Onwe ndị bụ ime kava na-eji ọbụrụ dibịa. Onwe ndị bụ ọkpụkpụ kava na-agba. Ọrụ dibịa erika. Ya bụrụ sọ ịgba afa na ije chụ aja. Ịma na ekwuru na dibịa. Ụfọdụ elu n'ọsọ ije na mmiri je chụ aja, ịgba ọgwụ. Mba bụrụ ya bụ ọdịnala Igbo. Jụọ azụ ọfụma. Ọ mụ n'obodo na-adịje kpọrọ dibịa ya bịa bili na befa. Nyere ofe aka bụ be mkpa dị n'afọ, gwọgbọọ ya dị na befa. Ọkachasị agbụrụ dibịa na-adịkarụ na befa. Ka esi eme bụ na dibịa bịa na be unu n'obodo gị na-abụrụ obodo ya, inyela aka wee gaa ndụ n'obodo anwa. Ka esi eme bụ na a ya eduli ya jee na mmụọ nọgasị na be unu, wee sị ya nekwe onye dị otu abịalụ, nekwe ife ọ bịala ịlụ. A na-adị gba anya ndụ, ọ na-adị ṅụọ elu na iyi. Nọ ndụ ka anya bịala ịga n'obodo a, na anya ama mmebi emebi, nọ mmezi ka anya bịala imezi, enyi ya ọfọ ọnọdụ n'obodo ahụ wee lụbọlụ dibịa. Ọ ka esi eme. Unu akụzieli ya ọdịbe ndị unu ka unu si eme ya, kọstọm nke unu ka unu si eme na be unu. Usolu unu dobe nsọ dị na be unu, solu gaba ndụ n'obodo ahụ. Ọlụ dibịa ya ma nsị onye ọbụla bụrụ ngwongwo ya na ọ bụrụ na amụrụ na dibịa anwa, na ọ bụrụ na abụrụ ebe maka amụrụ ya. Anyị na-adị iwu Naijiria, anyị na-adị iwu ọdịnala. Ị na-eme ịma na ị na-adị iwu ọdịnala, ọ bụrụ ka ọ dị maka na ịfụrụ anyị ga-akpachapụ anya rinne ndị Igbo. Ọ bụrụ anyị nọ na Lagos a na-achụ anyị jee Mozambique achụba anyị, anyị jee South Africa achụba anyị anatakwa na ala Igbo anyị achụba onwe anyị. Ụmụ na gara amụ anya, ndị ilu anyị gara amụ anya uche na na-adịdịkwanụ ụmụ ife ahụ na-adị na-eme. Amarọ m ndị a si na afa bụ igwe obodo, si ndị a bụ si ndị ụka nọ n'igwe obodo, bụ ndị echisiri igwe na-emebila anyị ife, na-amara ọdịnala, na-ada ajụ ase, na-ada ajụ ndị dibịa, ndị ọdịnala ka eke ụdị ife a ka esi eme ya, maka na enyere unu bụzi igwe. Unu pụtazịa unu na-emezi vegolo unu. Ọ bụrụ ka esi eme. Igbo na-achụ mmadụ, Igbo na-anabata mmadụ. Igbo emegbu onye ọbịa, Igbo asị onye ọbịa ba na befanye nya pụọ. Ọ bụrụ omenala Igbo ma chụba onye ọbịa, ọ bụrụ omenala Igbo. Igbo ga-eme bụ onye ọbịa bịa na fe nya na feli iko nni ṅụkọ mmanya, wele ọjị gọọ ọfọ, takọ ọjị onye ọbịa. Enwere ife Igbo ji eme ya. Gị na onye ọbịa awa ọjị, takọ ọjị. Ọ ndụ ka unu na-agba. Omenala Igbo. Mana ị mara kịta nwa ọzọ onye ma ife ọ na-eme. Ọ na-adịbụ ndị asị na fa bụ eluigwe anyị, enyegodi fa ọjị ụwa, fa gbasi ọjị, fa etiela anyị n'afa Jizọs. Ị na-asị anyị n'afa Jizọs ịwa ọjị, Jizọs nyere ya ọjị. Ọ na ịbụ onye ụka, bụrụ Baịbụl, ikpepe ekpere n'ikwe n'ọnụnụ n'afa Jizọs, na ọ bụ na Baịbụl ka enye ya. Ndị na-eje ụka sị ya amen. Mana ọ bụrụ ebunye ya ọjị, gị bụ nwa afọ Igbo, gị bụ igwe, ịgosi ya, gị bụ nwoke kpu okpu red, ịgosisi anyị n'afa Jizọs. Ọ Jizọs nyere ya ọjị. Ifụrụ ka unu si ifụrụ ife unu na-eme anyị, na-emetọ, na-apịtọ anyị, apịtọ ọdịnala anyị. Ife niile ka anyị akụziri onwe anyị. Ọ ka ndị nna nna anyị fasi wee mee. Afụrụ m na ahụ n'Igbo ebe mmadụ bịa ebe mmadụ achụpụ ya. Ọkwa n'Igbo bidoro asylum a na-ewu n'ụwa niile. O nwere mgbe ebe mbe, o nwere ebe nna m je wee jesie ọnọlụ ife dịka ofu ọnwa wee nata. Wee si ya na mgbe ọ pụ na mbili isi ike, aka na-elota ipelu mbe na wee si m nsekpụla anyị. O wee si je wetali nna m apịa nụrụ m ife. Wee je wetala nna m ụtalị, ọ ga-apịa m. Wonit ka a na-abịa mgbe gbaba ọsọ, nna m na nwanne ya tọlị ya
fa nọ n'iru be anyị wee na-akpa nkata ebe fa na-anọkarị na-akpa nkata ya na nwanne ya nwoke adịka na nwa fa adịka mgbe gbakwuluva sifa papa mbenuo mbeeluva nna m wee kwuru nenebe m ndị nna m a nna m na nwanne ya nwoke wee tụgharịa wee nne nna m anya o nwere ife fakwu sọsọ anya nkịtị fanya nna m wee tọgbu ụtalị wee pụọ maka na nje ebeelufa mbe ọ ndị Igbo si anyị na ọsọ chụba mmadụ ọ na okwu nne ife mbe bụ asylum ọsọ achụba ga-egbaga n'obodo ọzọ beelufa ọ nsọ anị na onye beelu gị bịa sike asylum na ịchụpụrụ ya adịghị ya eme ife ị ga-eme bụ ọ bụ na akwado n'ala Igbo ka a na-adị bụ achụpụ mmadụ maka na o merụ nsọ anị na o merụrụ anị ọpịa onye ahụ ịchụpụrụ o nwere ebe ọ na-adịje na ọ na-adịje mba ọzọ ọma nkụ n'elu n'ala Igbo o merụọ nsọ anị n'ebe a mụrụ ya ebe a mụrụ ya chụọ anya sị anya pụọ ọlụva ebupụ ya ọ pụọ ojii obodo ọzọ chinye aka elu obeelụva ọ gwaghị ife ebe merụ o nwere ife a na-adị mee n'ọdịnala ọ bụziala onye ebe anwa dịla ebe anwa Igbo otego Igbo na-migrate nọ jụọ nna gị ebe fasị originally nwere onye pụrụ naanị asylum anyị na-ekwu anyị kụziere ndị Britain kemgbe ife bidoro asylum ọ 19th century ife anyị nọbụ 21st century na 19th century nke aka ndị Britain ebidola asylum n'aka anyị ka mụtara ife bụ asylum mbe ichinye aka enu anabata ya Igbo ada achụ nwanne ya ada achụ mmadụ na ya fọkwa nwanne ya Britain mebela asylum wee kụziele ndị Europe niile fa wee webatazie na United Nations wee bụzili iwu ụwa niile na-eso na ọsọ chụba ga-egbaba na mba ọzọ chinye aka enu sifa mbenụ ọnya bụ asylum Igbo ka mụtara ya n'aka ya ụna amadụ ndị unu bụ Igbo fa na-amụlụ n'aka anyị na apprenticeship anyị na-eme afịa bọyị fachọla ịmụta okpọrọva ọmụmụ ama ebe a na-enwe ife a na-ekwu a na-akpa nkata ebe wee sị m ọkwa mbụ onye Igbo nze sifa na-adụ maka apprenticeship nkụzi elebe nsifa na-ama mmenwu ya n'obodo a fachi iwebata ya na fa na-akpọ apprenticeship ka ụmụ famili ya sifa na ụmụ ama mmenwu ya maka na ọ kọlchọ anyị ọnụlụbe nwanne agba n'ọsọ na anyị na-ekwu ya onye agha na nwanne ya no adage no kọlchọ Igbo nsị ya gosi m ebe ọ dị na kọlchọ na onye agha na nwanne ya ọ dịrọ na kọlchọ fa maka ndị nkefa bụdị na nne na nna baka ide tụnye na old people's home ya ọ dịrọ na nsị ya gosi m ebe ọ dị na your adage ọ dịrọ onye agha na nwanne ya anyị na-akụzili ụwa nwanne ịdị n'otu imekọrịta anyị ife eji mara anyị ejiri mara Igbo anyị ama ntụfu ya maka ife a na-abịa amụrụ n'aka anyị ka ndị ụlọ anyị ghara ịdị na-achị anyị ọchị ụmụnne m biko ọ bụrụ na ịbụ ndị so wee mee ife a unu ya anachi azụkwu nnegele anya maka ọ dịrọ mma maka iwu Naijiria unu dara iwu Naijiria ma ya fọzikwa iwu ọdịnala Igbo ndị a bụ na ụmụnne m ekene m unu niile na vidiyo a ife ọ dị bụ ọ na-afa achị ime 14 minutes achọrọ m ka ọ dị na-agafe 15 minutes ka ọ wee na-ekwe nnene maka ego data ka ọ na-abakwu ma na Instagram post nye ekene m unu rinne bụ ndị na-esonyelụ na-atụsa ozi m anọ m na social media na platform niile na Facebook na Twitter, that's X, Instagram, TikTok, YouTube. Ano si ebe anwa niile na-eke na ụnụ asị na ọ ya dịla anyị mma ya dịla nwoke mma ya dịla nwaanyị mma na onye ọbụla bụ nwa Igbo na-asọ nsọ anị na-akwụba aka ịghọta na-ekwu n'eziokwu na-akwụnyela eziokwu na ife niile itinyela aka n'izu na ọ ya agala ihe na-eke na orie na afọ na nkwọ na onye ya achụghị ya ada ịgalụ gafelu ọ ya adịla anyị niile mma mgbe niile ụmụnne m dalụnụ ọ ga-adị mgbe ọzọ gbakọmesịa m